ma ghọtara nke ugboro eto n'izu ụka nwaanyị agbakpọgo kedu ife na-eme nwa ikolobịa ọ bụ onye mara agbakọta nwa ikolobịa azụ ọkwa Pọl bụ nwatakịrị Chineke na were tinye m n'aka si m kaba ahụ fụ na nwa agbadosiri ike n'ọrụ ozi Chineke mara na-atụrapụ ya mara agbakọta ya azụ ọ ife ekenyere m ga-alụ ka m na-alụ isi na onye nwaanyị si gịnị onye nwaanyị si gị mee gịnị ọ bụ okwu ka ị na-achọ aka m adị ọkụ ya okwu ka ị na-achọ ife a ị na-enekwa nwa a na-akpọ Pọl anya ịfụ na nwa na-azụsi anya ọkwụrụ na ọ ga-abụ nnekwute onye ozi Chineke iwe n'iwe kere nwa ikolobịa nwa bụ ịgwakwana gị eziokwu amaghịkwana m ya ụnụ ụkwana n'ụlọ ụka ka ọ bịakwutere m wee nne ya anya mana nne ya anya n'ime mmụọ mfụ na n'ime obi nwa na-azụsi anya na ọ ga-abụ nnekwute onye ozi Chineke na ọ ga-ejere Chineke na ozi ri nne dịka afọ ya si were isi gịnị chelu ịma onye nwatakịrị a bụ isi na onye nwe anyị si nye onye mara ka echi nwụrụ ibube onye nwe anyị ụzọ aghọtakwa m ụdịrị onye nwe anyị aghọtakwa m ya ịmara ndị onye ebube ụzọ ịma onye nwatakịrị bụ chebala ife echiche chebala ife echiche nna anyị Chineke nna gosiri m onwe ya o mekwana ọzọ ka m jekwuchelu onye ozi Kinsele gbasịa m ume mgbe bịachagụ n'onwe gị wee mee nke ka nke wee were okwukwe a wee laa ịma na nwaanyị ama na onye ndị owu mmiri a ndị mmụọ mmiri a na nwaanyị were ala nye m ka o wee kpọrọ m kpụfere m n'ozu Chineke ka ọ kpụba m na otu m amaghị ihe mma akpọ ya mana Chineke gosiri ihe o ji bụrụ onye ukwu Pastor Paul onye ozi Kinsele bụ oru Chineke n'ezie afụgo m ekwugwo nghọta na ndụmọdụ ilu nyere gị bụ ezigbo ndụmọdụ ọ efe nchọ ịgwa gị ịma na mbọsara ịbịazigo na webaghịzi wee si Chineke ya mee nke o ji bụ uche n'ife ọbụla bụ ife adịghị Chineke otuto n'obodo a ma ndị mmiri ma ndị ọkụ bụ ife niile nọ n'obodo adịghị Chineke otuto ka ha maa afọ na izu nzuzo niile nke ekpo nzuzo nketa anyị na ọ na-agba na nzuzo ka ọ pụta ife wee gosi m ebe ichiri n'aka na mgbe na-eti aleluya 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 amen ekele dịrị nwaanyị ndị a ọ ga-adị obere ọrụ nye unu ọkwọrọ unu eme unu eburu ifele wee tie m n'iru onye nwe ma enwere ike anyị ị nwere ike gị ma n'ike gị enwere ebe ọ ga unu zuo ike ma gwa unu ihe ọzọ anyị ga-eme onye nwe m anyị ga-eme ka isi kwu
na dị na akpọzi Moses. Mba, a na-akpọ m nwoke nwaanyị. Ere mgbe niile ya bụrụ ọmụmụ. Ejego m na be dibịa. Ejego m na mmiri. Ejego m na arụsị dị iche iche. Ya maka ji wee bịa ebe a. Imerere obi onye amụma. Nwata ife ọbụla esi m na-eri mma. Ebe nwa na-ekwu okwu a, ọmụọ ya shue. Nwaanyị, ebe anyị batara bụ ejesi ọgụ. Kedu mmụọ na-agba m okwu a, ọmụọ ya shue. Nwaanyị asị na ị ga-eweta pidgin. A ga-esi na ị ga-eweta ọkụkọ dị ọcha. A ga-akpọrọ gị jee na mmiri. Ọ maka ụmụnne dị gị dị ya n'ime ọnọdụ ga. Ọ bụrụ na emechasị, a ga-ayọchasị gị, a ga-apịachasị gị. Ọ bụrụ na ime nke a, yes, kedu mmụọ na-agba m okwu a, ọmụọ ya shue. Nwa shue ọ bụrụ na imesa nga na ya ga-ebunye gị nwa. Yes, yes, nwaanyị kuru nwa gị. Nwaanyị kuru nwa gị. Kuru nwa gị na ọ dịgoro gị na mma. Kuru nwa na ọ dịgoro gị na mma. Otu a ka ya shue si ma gwa gị na ọ dịgoro na mma taa. Nwaanyị, ụtụtụ echi. Pụta mba na-ejipi ya na-asaghị ahụ na mmiri. Papa dị ya, na ọ dịgoro gị mma. Honey! Ebe na-eme nwoke a biko. Ife kpochi nwoke a nọwa ntị nọdụ ama ife. Si n'ebe Pọl nọ wee pụta ọjụ. Ọ sị na ya ga-anwụ ebe ọ nọ. Ọ chọrọ ka nwatakịrị abụ Pọl bụrụ ọnwụ na ndụ ya bụrụ amoosu ya. Pọl a na-esogharị ya n'azụ. Nsị ya pụta ọjụ. Nke nwoke a akarịkwa gị. Biko, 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 no, biko, biko, no, biko, no. Mommy, ma biko bilenu. Chineke nyere gị anya ị naghị ahụ iwe onye isi akwa ezigbote nwatakịrị nwaanyị ị kwesịrị ije chọtara ọma nwa ka ị ga-ejeje ebe akwụna ma ya wapụ ije na onye akwụna si na ya ga iche na ime ha ọ dị ọ nwekwara ime ọ dị akwụna ijeje kpọta ịmasị ya inwe onye isi ị na-asịkwa ihe ị na-asị jikwa na masị ya wepụ m na nwa m ebe a wepụkwa m na nwa m ebe a kịta ka ị batara n'okwu wepụ m na nwa m n'ebe a kịta ka ị batara n'okwu nwaanyị arụrụ ala anụmanụ ihe na-emegbu mmanya kpagharịba ka nna aṅụ na-akpagharị ịma na-agagharị ị makwa na nsị n'ezi na-abata kịta ka m pụrụ n'ụzọ na-ekirikwa onye amata nsị onye aṅụrị mata nsị nwanne kasị n'ọgịnị ka na-abọncha mmanya na-adagharị obido kọwa m ọnụ si na m ji kpọrọ onye na nwa m nwoke ji kpọta onye nwoke ọzọ tụwara ime si na ọ na-amị emekwana ofe ihe akwa afụkwa m onye nwa mata nsị na akwa n'ezi ihe ọ na-agwakwa ibe ọ na-agwa m nke bụ na okwugide obi gbarụ ọnụ mama na-asị m na ọ bụ na m ekwerọ n'ife a na-ekwu ka ya duru m jee kịta jee gosi m onye tụbara na nwa akwụna
Mama mo no. Obi akọ ko gi si no gi to ware ya yi. Mama. Mo ko ma bu ko obula fi mo zo bi. Mama ti je so nyuku na si abo. Mama kan gwa ezo kwa chos me fun wa no na. Fun wa no no zo me wu ya. Ayi ko aspan ko. Onya. E kana le chuku ni bu. Mo e te tuta na mo na gi na. Ewo. Ha oku wa de nna. Sarah, why you be my bear? Sarah, bear. Sarah, can you do it? Let's check the jam of my village. Oh, my God, lady. Now we are working. Lady, and it was him and I am also maybe in a beer. Can you come up? It's a good issue. But then we also talk. Yeah, we can go and set up for a motor. I might not buy it. Madam, isn't keep whoever not. Good evening, Pastor. Good evening. How can is it? Oh, nyake na atamuro. O dikwa no Sarah otu a. Hana to akwa ka oni. Mana Chineke nyere ha niile mma. Chukwu ga-enye gị mma. Atamụsịla. Ka ị kpee ekpere. Madam, ọ bụ na ịla kịta. Jụọ di gị maka arụsị a na-akpọ uli agụ. Ọ kwanye ya mere na ịmụtabeghị nwa. Kama ọ bụrụ na di gị sị gị na ya mara maka ya, bụrụ akpa gị na kama na anyị ga-ekpe ekpere, ị ga-ekuru nwa n'ihi na chi Pastor Paul na-aza ekpere. Onye nwa ya mere onwe gị aha dịka nwaanyị a na-ekuru nwa ugbu a n'aha Jizọs. Ngwalaba ọ ga-adịrị gị mma. Ị ga-ama na chi nke Pastor Paul na-aza ekpere ijego ebe niile dị iche iche, mana arụsị mana be ndị mmụọ mmiri a na-emecha brasap, mana alaba onye nwaanyị ga-aza iko atamụsịrị. Onye ozi Chukwu. Nwanne m nwoke. No. Akwa mozile ozi gị. Chuma. Ama ọgwụ ya bụ nsanya. Maka o nwere ife onye bụ ngwa. Kemgbe o ji gwasịa m okwu a na-atụnye ya bụ mana ịmagonu nwoke. So nwee gwa ya si anya pụta na gị. Maka na anya bụ ife ọgwa bụ nnukwu ife omimi dị n'ezinụlọ na-enwere onye ma maka ya. Nwee gwasịa m okwu a gwasịa. Mgbe si na onye gwara ya okwu a bụ nnukwu odogwu ka ọ bụ na Chineke na-enye ụzọ onye anwa n'eziokwu. Chineke ji ya rụọ ọrụ. Mgbe sị ka ị bịa ka inyere anyị aka ka ekpere n'ezinụlọ. N'ezie ahụ Chineke bụ odogwu. Naanị ya bụ onye na-ekpughe ihe nzuzo ọbụla. Chineke anyị hụrụ ọ sị na onye ọbụla chọrọ ya na ọ ga-achọta ya. Nye ya ọkwa na ọ ga-ayọta. Eziokwu ahụ nwunye gị ka ọ na-ebe adị na geeti. O wutere m mgbe m jụbara ya, ọ kọọlụ m ịbụ na ịkpọbatara m nwaanyị na be gị. Mana ozugbo nje anyị sị ka anyị kpee ekpere, Chukwu wee kpughee m anya wee hụ ya. So ọkpụkpọ anyị kpọkwara m dịkwa mma na ọ ga-emekwa ka anyị kpee ekpere. Otu ihe ka m na-agwa gị, Chineke apụrụ ime ihe niile. Ka m guzo n'ikike na-asị na ọnwa agaghị agafe nwunye gị ọbụla afọ. Amen. N'aha Jizọs. Amen. Ka anyị rulete isi ka anyị kpee ekpere. Amen. Onye nwe anyị na-ekele gị ọnụ mụ. Dame, onye gị na-aja gị ma na-etogo siri nwe nwoke.
Iwa no here. Anụmanụ ka ịbụ. Akwa nwunye gị makwa ihe iwu na ihe wezi ugbu a. Ebule nwaanyị bụ aga ya. Onye nwụrụ ma agbalịkwa n'ọga m. Agbalịkwa n'ọga m. Onye nwe ọga gị? Agbalịkwa n'ọga m. N'onye a na onye ji gbazu afịa ka ọ bụ ewere gbazu afịa. Ọmụ ka ị na-abụ. Nna ya bịa dịka gbazu afịa. Nwa egwu ya. Nna ya bịa Jesus. Nna ya bịa dịka ifo nna ya. Nna ya bịa. Nna ya bịa dịka ifo onye nwụrụ ma. Nna ya bịa. Nna ya bịa. Nna ya bịa. Nna ya bịa. Okay, what is that? Oh, nwa ya ga-eji. Ọ gbagara ite n'ụlọ ụka. Nna ya bịa. Nna ya dị anụkwa n'anụ. Nna ya ka anyị naba. Mana ka ka. Maka ka dị. Na agbago. Mama ko ya ka ma no nke nwa ma gele kwa. Daddy. Mama. Daddy. Mama. Akwa ozi ọma o. Nwa ma kede fo ba. Chineke Pastor Paul emego kwere m. Kede fo mbere nna. Ibe anjiri na be dibia. Je na mmiri, je ebe niile, je nnukwu je na ndịda. Chineke Pastor Paul emegi. Eje m na nke dọkịta anyị n'ụtụtụ a. Wee na-agwa m na ndị n'onwe. Ngiwa, nya nyere m akwụkwọ a. Mama, ị na-anụkwa nke a? Mama, Mele ni ama mmedu. Hey, o eziokwu mama. Nna o eziokwu. O eziokwu. Oh, Chineke. Nna bụ nna. Hey! Mana enete gị anya. Nna na-azụkwa ọkpụrụ n'ụkwụ. Mama. Mma na ebe a. Bịa Susan. Gịnị mere iji wee hapụ inwe echita ahụ dịka onye isi wee gwa gị? Ndị otu m biko na unu enwere m iwe. N'ala ncheche ihe o melụ m. Onye o si wee kpee ekpere di wee si obodo oyibo wee nachite azụ. Ọ na-emekwelu m obi na-abụ. Mechie ọnụ gị. Onye gwara gị na ọ wee ekpere ya napụtara ya? Gaa na taala ahụ. Nke a bụ okwu ikpeazụ m na-agwa gị. Iji ịnata ya na ahụ, anyị ga-eme gị ihe. Ọkwa ịma Daniel gị ahụ gee ya ntị na ọ bụ onye nwere uche. Na ọ maara ọrụ ya. Iche na ọ gị na-amara ọrụ gị. O, aga m aga. Gawa ugbu a. Gịnị ka ị gara eche? Gaba ugbu a ma ọ bụ ihe niile ị were ọ naanị iyi. Aga m aga ọ dị nsọ. Pastor, onye isi nkaja. Pastor. Nsogbu dị o. Kedu nsogbu ọ bụ? O nwere ike unu nwere. Pọọ n'ụzọ ka anyị were ihe wụ nke anyị. N'ike niile dị n'ụwa na nke dị n'eluigwe bụ n'ike aka Chineke ka ọ dị. Asị ọcha. Ọ bụ nke anyị. O nwere ife unu pụrụ ime. Mgbe na-akpọkụ ike nke Chineke nna nke si n'eluigwe, mgbe na-asị ka o jiri ike na ọkụ mmụọ nsọ wee gbadata n'oge awa. Ka ọ bịa ngwuru ike mmụọ nsọ ya bịa bụbie okunu. Mgbe na-akpọkụ ike mmụọ nsọ nke bi n'igwe na-akpọkụ gị n'oge awa. Mgbe na-asị ka ị gbadata, bịa bibie ike ndị a, bịa bibie ike ha. Ha esi na mmiri, ha esi n'ọkụ, ha esi n'ugwu, ha esi n'ikuku. Ana m akpọkụ ike mmụọ nsọ ka o si n'igwe wee lituo, wee bibie ike unu. Ike mmụọ nsọ si n'igwe, si n'eluigwe lituo, bibie ike unu. N'aha Jizọs, n'aha Jizọs, n'aha Jizọs. Asị gị ka ị na-enwe okwukwe mgbe niile, na-ekpesi ekpere ike ada na mba n'ikpe ekpere. Ọkwa ịhụnanya emerigo ike ekwensu. Ọkwa ịhụnanya emerigo ike ekwensu. Kene dị Chukwu. Mgbe aka isorozi ya nka ngaba ebe m na-aga. Kene dị Chineke. Zamene ronkoro, mmiri mmọnwụ mbege. Zamene ronkoro, eronkoro. Zamene ronkoro. Otuola. Daniel. Otuola. Cheba bido dị. Udo adịrọkwa. FM. Nwoke a na-akpọ Pọl, ọ bịakwa ọzọ. Ọ gịnị? O jide ihe niile ebe m si enweta obere ego n'ụlọ ụka, ya tọkọ ihe niile, ya tọọ ọnya. Ihe ọ na-ekwu bụ
Susana. Nwere ebe m si enweta ego. Chacha, achọrọ m ka egbu onye ka ọ nwụọ. Nwoke ekwere ịnwụ. Daniel. Epepe m nye gị, ile na ọgị nke ọ na-arụ. Ọkwa epepe anyị gị dị ya. I kwesịrị ịgbara bịa maka enyego gị ike. Epepe nye gị na ọdụkụ ude na nwunye gị n'aka. Na-achụchaghị aja dị n'ime ya. Si gị ife ọbụla ị chọọ, wenye epepe, izie ya ozi. Izie ya ozi ndị ọdụ ka ebe ziri anwụrụ ọkụ ozi. Oru ebe mmụ. Ọ bụrụ na ị na iwenite epepe a, ị gbụrụ mmanya ọkụ n'ọnụ. Kpọọ ya Paul ugboro one ugboro ịtọ. Iwere mmanya ọkụ abụọ ya. Ị bụọ ya epepe, ijuo ya afa, si ya jebele gị ije. Ihe ọbụla ikwere ya meelu ka ọ ga-eme. Inife nkwu rapụzie maka nke mụnwa. Anọ m enwere ife na-eme maka ofe nkụpụ ka ọ bụ. Ada ekwu ya ekwu ọmụnwa. Msicha nye gị taa. Oke osisi. Jesus, back to the sender. Si na nne ya mara ụla ebe ọ na-amara ụlọ ama mbalata anya nwoke a bụ onye isi nchụaja na-akpọ Pọl ka ọ bịara kọnọs na polika na-eme inye egwu n'anya ebe o ṅụrụ iyi na ezinụlọ mama nzu ike Pọl a ezuru ike o nwere nwatakịrị nwaanyị we are better able to be looking. Then you put them right here. So you balance. You balance. That's not only I am a human also. I must not know the solution. Maybe even not yet. I can. Kedu ihe anyị na-echezi eche ka anyị jebe n'ụlọ ụmụ nwoke a ka mmadụ megharịa n'ahụ ewepụ ya n'ụzọ mmadụ afụ ụzọ megharịa ahụ ihe na ezinụlọ ma ọ tọrọ tụọ nkịtị mụ ara ike ọzọ anyị kwado ejebe n'ụlọ kedu ka mmadụ egwu mmadụ wee bata be m na alụ m ụlọ n'alụ Ai! Bam. Eziokwu eze nwanyị. Nwata na-agba suluke. Wana suluke de beti. Otu akọ.
Money feminine bona. Tell me to walk on a couple. What was some wine? I need good. Get office man. Okay, can I kind of book what I got my daughter now my phone for there. Number 4, we go ahead, Jana. What are you back? Susan. Yeah, if you remember the funny book you can't think of your joy. I line the Graham look at you in a must order up. I'm onion book at you now. Oh, wait a minute. Oh, he many ways you can see the passage in a zoom. Na matros in your fan, but a matros in your Welukana, or Moana, Welukana. What you wearing a hand? Because of where may which could have for some listening. He have my bona to whom my fellow is in the Obromaka now. Obromaka now. So, yeah, and now Anna look at me having a man of the good. I can't. I said, my I can't. No, woman, you. Ozokwa. Hey. Echekwa no de gogo. Hey. Hey. Da iwaka. Azoba mwe. Oliako. Oliako. Usowodi. Keyozi. Nnekwu nsowodi nne. Maazị Leonard kpọm kịta. Wezi m nekwe m n'ezi azara aza. Na ndị uwe ojii ala bekee abatago n'ala anyị a. Wee soro ndị uwe ojii ala anyị were achọzi m. Zimezi gịnị kwa? Apịa ntụkwasị n'obodo oyibo mgbe gara aga. Nne, azụmọ nkachi. Nwata nwanyị azụmọ nkachi. Nne ka azụmọ onwe m. Azụmọ onwe m. Azụmọ onwe m. N'ihe anụ yi nwaanyị dị ebe anụ ọkwa bụ eziokwu. Nwanne na nọzi ndị ụka ka Chukwu na-emezi m nke a ka onye isi nchụaja akwụkwọ na-emezi m nke a. Nwanne ihe mmekwa nke ihe na-emezi n'ezinụlọ m ihe nke a biko. Okeke gana bugwe sinadi ani elu. Agani mani danda na bamali babunu pago. Otako tako sweme. Eke. Ore. Afọ. Ko. Ahione. Ahana. Okeke gana bugwe sadi ali elu. Agani mani danda na bamali babunu pago. Onye kpatara nkwa ahụ gasị ngwere ya bịala ọlele. Ife iji maka ya wee bịa ebe a bụ maka nwoke a na-akpọpọ. Nwoke a na-akpọpọ. Mana nke bụ eziokwu n'ime ihe a bụ na sọnsọ gị na nwanne gị nwaanyị bụ ihe fọrọ na bụ unu. Ndị ọzọ ana mmụọ. Ihe ogodo o nwere ife mmenye gị. Mana o nwere ife mmenye gị. Ị na-alụọ ịyọcha sista ya n'okporo ụzọ ebe o si aga. Ana bịa wekweziri ukwe mma mma.
ịghọtara na ihe na-akọwa afọ dị mkpa afọ ogologo ime ihe ogodogo ihe ogodo ihe ogodogo ihe ogodo ọ dị mkpa ebe afọ dị mkpa afọ ogologo ime iwere ya na Mbeke nwa m, ọghọtazi m ihe na-eme n'ezinụlọ m. Mmanụ mmeka ada m nwaanyị etipu ya lọ. Joshua nwa m. Onye ka ịbụ ekechie gị n'aha Jizọs ekechie gị n'aha Jizọs ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs akwụkwọ nsọ kwuru sị n'akwụkwọ nke Aịzaya chapter 54 verse 17 na onweghị ngwa agha nke ekwensu ọbụla nke pụrụ imegide nwa Chineke o wee kwukwuo n'akwụkwọ nke Psalm 24 wee sị na eluigwe n'ụwa bụ naanị Chineke kere ya ọ dịghị nke eme m ekeche gị n'aha Jizọs ekeche gị n'aha Jizọs ekeche gị n'aha Jizọs blood of Jesus
Blood of Jesus. Blood of Jesus. Holy Ghost! Fire! Holy Ghost! Fire! Holy Ghost! Fire! Holy Ghost! Jesus Christ. Blood of Jesus. Blood of Jesus. Hey. Blood of Jesus. Blood of Jesus. Blood of Jesus. Abumonye inecheremo chukwama. Abumonye inecheremo. Hello. Onye is in charge? Onye is Paul. Kepana wakiji ozo onye wanyi. Okay, maka program mabia zero. Mabia. Ukosi abo nwokwa na ofu nwanne nwaanyị na nwanne nwaanyị na-abịa ịtụ nwa. Okay, dịka Sarah bụ nwanne nwaanyị. Anyị na-abịa n'ịtụ mma manụ. Okay, ngwanụ. Ihe adịgo na okay. Gwa m bịazi ahụ. Sịkwadị. Mama. Chineke mere wee tọ mụ na ezinụlọ m na-agbụ ogologo oge ka anyị na-achọ nwa onwe eme ka mmata onye a na-akpọ Pastor Paul onwe si n'aka ya wee mere mụ na ezinụlọ nwa ebere tata anyị ekurugo nwa n'ihi nke a nwere ekwusio na aṅụrị juru m obi and onwe ka m si anụ na ụlọ nsọ a na-enwe nsogbu gbasara ana nwe na-ekwu site na obi ọcha m ana aṅụrị nwa na-asị na o nwere ana m nwere n'obodo ukwu Junction na ana m enye ụlọ nzukọ a ka a nwee lụọ nwee jelu Chineke.
naanị gị bụ Chineri aja o nweghị ihe pụrụ gị n'omume echetara m na ọ dị mmadụ 10 ịgwọrọ ọrịa n'akwụkwọ nsọ otu onye n'ime mmadụ 10 a ọ bịara inye gị ekele gị onwe gị bụ Jehova wee sị ya ọkwa unu dị 10 m gwọrọ ọrịa olee ebe mmadụ 9 naanị ndị ọzọ nọ ya onwe ya wee rulata isi wee sị gị Jehova na-amaghị m kama na-abịara m ka m kelee gị n'ihi na enwere m afọ ojuju n'ihe ọma i mere m ya mere m onwe m guzo na ogugo a maọbụ n'ikike nke Chineke wee na-asị n'ebe ọ bụ na Chineke tọpụgo akpa nwa gị na ị ga-amụ nwoke ị ga-amụ nwaanyị ị ga-amụgide wee mụju ụlọ Thank you. Ndị nwa bụ Pọl isi n'afọ gị taa ka ị ga-arụ nwata na-ekwere onye ya lara ụla anya ma ọma lara ụla taa ka ị ga-eje ezu ike ị ga-ahụ n'eke ị ga-ahụ n'oyi n'afọ ị ga-ahụ na akpọ nke a bụjara m tere gị na ị ga-aṅụrịrị ogbu onye mgbe ndụ na-atọ ụtọ dike gaba njem ka gbuo onye ka ọ nwụọ ka ọ nwụnyụ anya taa ka ị ga-aba 6 feet ị nara ekwe ekwe ị ga-ekwenute ekwere taa ọkụkọ ntị ike ọ na-anụ ife n'ite ofe ọ taa ka ị ga-anụ ya werie jidie ije dịka na eji m ya Pastor Paul na achara ine ba asị asị ka m na-agwa gị ya kịta ọga m gbuziri isi
ọ dị afụzi ụzọ nna anyị taa bụ ụka nna anyị makwa na mmegbu nwụrụ oge nna anyị ka adịrọ mmadụ enu ihe ka adịrọ mmadụ enu nna anyị mapụ ụkwadị gị nna anyị ka ndị achọ n'onye ewe dịka na nwanne m nwoke anya m afọ ntị m abụọ ihe niile si wee gaa pịa amadịkwa m ebe m ebido Chineke ewezụga Chineke onwe ihe mmadụ ga-eme nwanne m nwaanyị mana ekele dịrị Chineke onye ji onye ozi ya a na-akpọ Kinsele wee lụọrọ m ọrụ mụ na amaghị ka m ga-esi wee kọwaa ya. Kinsele bụ nnukwute onye ozi Chineke mgbe ahụ ma gị o ma papa ma onye ọbụla gbakọtara m azụ na m ahụbagara nya ka Chineke ji kwara ngwa ọrụ guzoro m n'agbata mgbe ahụ ma gị nwa na mpa ma onye ọbụla si na ma ahụbagara na m rapụ ọrụ dọkịta ka ifichọ ka anyị na-enụ mgbe ahụ anyị ụlọ iskọl mmadụ bụsịrị akwụkwọ si n'ọkọ chakwa ebe ahụ na ọ bụ na m agbaghara mụ na ya nọrọ otu na ọ bụ na m agbaghara azụ nke na ọ bụ na m agbaghara ị ga-afụkwanụ m otu a ekele dịrị Chineke onye mere mana taa onye isi nchụaja Kinsele ama m ihe m ga-emere nwoke mgbe ọbụla gị na-ajụ onwegokwu ihe ịrịta gaa wetara m nri ka nne ya mgbe ọbụla